Mrs. Chidimma anụnwa ụnụ na-afụ ebe a ka di ya nwụrụ, ụmụnne di wee buru ozu di wee zogha, wee wekọrọ ụfọdụ prọpati di wee zogha, wee sị na fa ya ebupụtakwa nya bụ ozu na ife ọghụ bụ na nwaanyị anụnwa ya alụlụfa ụnọ bifo fe wee bupụta ozu di ya kafakwa na mgbe di nwaanyị anụnwa dị ndụ na okwelụfa nkwa na ọya alụlụfa ụnọ na kịta anụnwa ọlụpụozi nya bụ ụnọ wee nwa na nwaanyị a ya alụzi nya bụ ụnọ bifo fe ebupụtara ya ozu di ya. Ndị be anyị bịakwanụ ka ụnụ nụrụ akụkọ ndị ọnwụ mere eze nke anụnwa nke si n'Ufuma Anambra steeti wee na-abịa. Ndị mere ụdị omume anụnwa ọdụ ụnụ ka fa ya eweta ego na akwamozu anyị eji wee kwa nwanne fa nwoke fa chọzikwa ịjụ nwaanyị anụnwa akwacha ozu kedu ka gụ na ụmụ ya esi eme, kedu ka unu ya esi eri nri, kedu ka unu ya esi bizinesi unu ya esi aga. Fa chọdoro ịma nke ahụ ọ na-abụ na fa na-aṅụ nwanne fa ka nwanne fa nwa, ka ọ na-abụ na ọnwụ nwanne fa na-atọfa ụtọ, ka ọ na-abụ na fa amaghị ebe a na-ele simenti na okwute fa ya ejegolu wee lụọ ụlọ nke fa, ka ọ na fa amaghị ka esi akpụ brọkụ alụ ụlọ. Fa na-eche mmadụ okwukwe fa bụ nọọ mmadụ ya alụlụ fanya maka echirife aka na korota ịlụ ụlọ nwekwe na ife mmadụ aha afụ. Nwanne fa nwoke afa na-ekwu kịta anụnwa ike ọ na-enyebufa o ji ego kwefa nkwa na ọya alụlụfa ụnọ ike na nya bụ ego adụghọzi. Fa ya ajụzikwa ya broda biznes gị ọ na-agakwa, ị na-azụkwọri ego nwa na ọdụzikwa ka isi wee nwebie bifo. Fa ya wajụgo nke ahụ ifefa ma bụ n'ihi ya dị enyefa n'ọgụ ka ọ dụrụ inyefa na iwu megide n'ihi enyefa ego ahụ ọdụọdụghụ na ọ gbasataghị ọlụfa. Unu ejidekwa nwanne unu nwoke mgbe ọ dị ndụ ka ọ lụọla ụnụ ụnọ nọọ mgbe ọ nwụziri anwụ ka unu ya eburuzie ozi ezogha ọ bụrụzie n'ọnwụ na ya alụlụ ụnụ ifela na-emekwa ụnụ nwaanyị bịa lụọla ụnụ ụmụ nwoke ebu amụ buru mkpụrụ amụ unu anụrụ nwaanyị anụnwa ebute simenti bute aja lụọla ụnụ unu abanyezie ebe ahụ na-anyụ ahụrụ pụpụ ọhịa ifele ka ọ ya abụnyela ụnụ. Kee ka vileji unu ya esi afụ ụnụ, kee ka ndị ụlọ obodo ya esi afụ ụnụ na nwaanyị lụrụ ụnụ ọ bụrụgodu na nwaanyị anụnwa ji ego na ọya alụ nwunye bụ ụnụ unu ewelu nwayọ wee gwa ya ọ bụghị nke ibulu ozu die wee zogha. Onye unu burula ozu die wee zogha si na iwu megide na ọya alụlụ ụnụ ọdụ ụnụ ka ọya alụ ụnụ ahụ onwekwa ka ọ lụọ ụnụ ahụ maka na ya bụ ife unu mere ọ dịghọ mma dị agwa ajọka. Ọ bụghị agwa ekwesịrị ịfụ n'ebe nwanne unu nọ nya ebe nwanne na nwanne nọ ka unu kpara alụalụ unu ụlọ kịta ma nke unu ya esi ekwu nwa okwu na vileji ifela ya ekwu unu ekwu okwu eluo na nzukọ ụmụnna unu kwuo okwu asị unu nọla ana ụmụ efurefu nwaanyị lụrụ ụnụ ka hapụ unu ka unu ga ebe nwaanyị kwuru ọ dịkwa egwu. Na-ewute m bụ na ha ekwesị ka m fụ ozu dị m ụmụ m na onwe ha ekwekwa ụmụ m ka ha fụ ozu dị m. Ọ bụ ihe na-ewute m nya ka ntị gbakwute ministri a ka ha nyere m aka ka m ike wee kwa di m onye m kwesịrị ịkwa ya. Mrs. Chidimma Ora from Ufuma narrates how her in-law took custody of the corpse of her deceased husband, deposited same to a mortuary, and seized some of his properties, demanding for a house before releasing the corpse for burial. Let's hear her. Di m awee tinye mbọsị a ga-enye di m wee kwadocha maka enye di m otu a ga-esi nye nwanne di m ji tari afọ ya ebugozi di m ka ndị niile bịara m na-achịkwa akwamozu izu ihe niile m kwuru bụ ihe mara n'ihu. Ọ ya mere m ji gbakwute ministri a wee sị ka fa nyere m aka maka na di m nwụrụ na 25th of February 2025. Awee bịa tinye deeti akapụọ ya bụ ahụ and oge ọ na-aya ahụ a gwara ndị ha abịa leta ya ha abịa leta ya maka na o bidoro n'ụwa arụ ahụ n'oge ahụ gara. O wee rụzie na February nwanne ya nke nwoke nke ọ tatara wee gbagote mgbagote ahụ ọ gbagotere nọrọ 3 sọsọ ụzọ oke takọ ọnụ dị m duto otu kọndishọn nna bụ ahụ enweghị m ike iso wee bupụ ozu ebu n'ozu na East maka na anyị nọ n'obodo a na-akpọ Lagos. O wee sị ka nwanne di m ahụ bụrụ ya bụ ozu di m ya na ofu nke onye di m satụrụ go gbara bụ ka ha na-agbaburu ozu ahụ ya na akpọsọpụrụ a wee bụrụ ozu okwu ya a wee kpukpozie mbọsị a ga-enye na 24 ha wee sị na amanye mbọsị ahụ wee sị ya dabụrụ ọda nke tọchara ha ncha wee sị agụghị mezi asị na ha na-ekwukwa na abụ wee sị agụ nwere ka mgbe m batara ka m marụzi ya ihe kpatara wee mechaa wee bata
a wee mee mitin, ha wee sị na bifo mee mitin a ga-enye ozi na a ga-eme ekpere rụọ ọrụ di na ụlọ. M wee na-ajụzi kedizi ụdị ụlọ a na-arụzi ebe m, onye lụtago otu dekade ka ozi ụzọ ụlọ a na-arụ, so ha amaghị mbọ ha jiri ekwe. Ha wee sị na ha chọrọ ịrụ ụlọ, na di m kwere ha nkwa na ọ ga-alụrụ ha ụlọ. Ọ wee bụrụ na ha chọrọ ịrụ ụlọ ahụ na di m gbara agba, ha chọrọ ịrụ stọọ four rooms. Mgbe jụọ ka ndị ga-ebizi ebe ahụ, asị na ha akpagharụcha ha bịa biri. Nwesị ha biko na ihe m chọrọ bụ ka enyigodo dị m, ha alụ na ebe enyegoro ebe anyị ga-alụ, ha rụziri ka ihe m chọrọ ka enyigodo, ma wee nyechaa mitin wee tinye date nọọ 1st May ka a ga-enyi, 1st May 2025 ka a ga-enyi, mana bifo enye ya na a ga-eme ekpere nkwetekwa abịa mechaa ekpere wee kwadozie. Ndị oge emechara ekpere onye amụma gwara ha ka ha yọọ m mgbaghara na ha na-emejọ m, ha yọchakwa mgbaghara, ma kpechie nke ahụ etinyezie deti na-akwadoba. Ha wee mezie m ihe a ka m kwadochazi, ha wee buru ụzọ gbafuo sị m bịa vụrụ ozi. Ihe na-ewute m bụ na ha ekwesị ka m fụ ozu di m. Ụmụ m na onwe ha ekwekwa ụmụ m ka ha fụ ozu di m. Ọ bụ ihe na-ewute m. Nya ka ntị gbakwute ministri a ka ha nyere m aka ka m nwee ike wee kwa di m onye m kwesịrị ịkwa ya. Nke kacha nke bụ na nke ahụ bụ ozu di m ahụ jee lee moto dị m na-abụ gaa n'ọrụ onwe ya nwaanyị, na-eme n'ọrụ onwe ya nwaanyị na-eti mkpu na ha emerigo, mụ bịa bụrụ ozu ka m nye. Na-asị na mpụ Chineke nke dị n'eluigwe ga-akwụghachi iwu. Enyego ha ọda ka ha steekiri ya ihe gbasatara ihe dị m, prọpati dị m, maka na afọgo na prọpati dị m ka ha azụ. Ha steekiri ya ihe ọbụla gbasatara ihe dị m, ka ha steekiri ya ka ha bunye m ozu ka anyị kwuo ozu dịka esi akwa ozu n'ala Igbo. Mana agbakwa mbọ na ọnwekwa ndị ji afa ya wee na-emekwa mpụ. Biko onye jisi ike ka ọ chọpụta ndị na-eme ụdị omume ahụ, bịa bere nga ha tụgo.